nwa virgin ahụ eri unu were ego na-arụrụ onwe ya hotel ebe ya na ụmụnne ya ga-emezikwa atọrọdụ m ejimi ya na-agbara onwe egwu na nsoro gwa ejimi ya gba egwu shift godi ya jide ya nsoro ejimi ama virgin gba egwu I like that guy so much ọ na-enwere onwe ya nwere next of king onogodo mi sota nsi money in the bank maka ọ ba nwere taa otoro gbagbo ndị amara ihe nna agbariwa n'ụmụ gị egwu ọ dịrị izi nwa virgin amụtara nwa gị na ụmụ gị gem ka nkụ unu kpuo ajụ unu sị na Jizọs na-agọzi daadị unu ọmụnụ nwa na-atụ ego a na-enye ya Elijah Enugu mepee ọnụ jeri de gwa m nwa na-azụ ya nri na ndị ori gbara egbe eke tatatata mọm inu gosi ọsọ kọkịn eke ma mere eme gị na amụ wa bọsị mụrụ baịbụl ọka gwa n'ọfụ ya 30 naira obere fuel the woman sị m nye ya 30 mmụọ ya ọkọkwere m maka na ọ dị mbọ ndọ ya dọ ndọta sam bụ bụkọ sam ekwe ka m nkwa ihe mkpe sam na palọ be ma wetu ụtarị ta ya aka na abụ ụmụ be m onye lara ụlọ kwa ịmana nwunye m na Elijah Enugu bụ village amara m na nwunye m amarụ gị ha na-arụrụ ya na-akpe ekpere na-alarụla onwe ụlọ aba ọ na-asụ nwa obi a na-asụ mkpimkpimkpim wee gwa ke sam amarọ of Psalm 21 Psalm 23 Psalm 24 oh Lord you are my shepherd every spirit of motor accident in my truck Holy Ghost me ekpegide ekpere ọ na-akụ fọ ahụ wee na Bible jewa morning mass akụkọ ihe na ọ na morning mass ofu driver ga-akpọ gị na fon ọga anyị nwekwara nsogbu enwere trailer hit moto anyị n'ike moto anyị wee sọsọtụ ifria mgbe ahụ njeweze chapel je bewa agwa na ndị village enwetago m mụnwa beza nwatakịrị dịka ma na-akwụ ụgwọ na UK na Germany ka rụrụ chapel ụtụtụ anyị je na-ebe akwụkwọ ifanya mmiri a na-erusisi n'ala Elijah Enugu na-agụrụ m inwe maka Sara Jizọs ebezinakwa naanị ya na-ehicha anya mmiri ebezila nwanne emere go pressure na brain ofuru dị egwu a na poverty iji ụgwọ ụlọ ịchọ ịrụ fọdụ ka ịchọ ịgba moto ịchọ ịdị ka Obi Kubana na chief priest ị na-agụrụ gị egwu alịrị o nwere ihe na-agụrụ Elijah Enugu nwezu 20 million akaụntụ mụnwa bụ Ezeaku ji ndụ m anwụ iyi ibiri ihe niile na-agụrụ Elijah Enugu egwu onu ha na-atọ na-agụrụ gị egwu onye ngozi gozi Enugu ihe niile na-agụrụ egwu ahụ a sị gị na-egwu ngozi ị nwere ha ncha ụmụ nwaanyị niile na-agụrụ egwu a ị nwere ha ncha ị ga-eti aka kịta tite 20 million naira na akaụntụ ya akwa m gwagodo 5 million nkịtị mana ha na-agụrụ gị egwu eji agọzi gị biznes ka ha na-eme nwa virgin ha eri unu were ego na-arụrụ onwe ya hotel ebe ya na ụmụnne ya ga-emezikwa atọrọdụ m ejimi ya na-agbara onwe egwu na nsoro gwa ejimi ya gba egwu shift godi ya jide ya nsoro ejimi ama virgin gba egwu I like that guy so much ọ na-enwere onwe ya nwere next of king gịnị ka ị na-eche na-ekiri ụda nachi onogodo mi sota nsi money in the bank maka ọ ba nwere taa otoro gbagbo ndị amara ihe nwebere ọ ga nwere ụmụ m bụ zuzuwe akụkọ na-eje na-akị ọnụ na comment section ọ chọrọ ịma apụtakwara onwe ọzọze ebube niile eme mma abịarụla ọ na-emere gị otu onogodo mmewere gị like this mara gị otu a nna agbariwa n'ụmụ gị egwu ọ dịrị izi nwa virgin amụtara nwa gị na ụmụ gị gem ka nkụ Arinze Chukwu na-eriri oge nwa nke agodo ga-eme n'ọrụ onwe nyetago a na-agbarụ na egwu unu kpuo ajụ unu sị na Jizọs na-agọzi daadị unu ọmụnụ nwa na-atụ ego a na-enye ya gọọmenti tude ga na ndụ gị create standard health insurance for you mụ na ga na-atụ ị ga na-eji ụlọ ọgwụ na-amụ nwa free surgery nne gị ji maka ya nwa ọka ya nwụ that thyroid gburu nne gị maka na ị nwere gị ime prostate agburu nna gị na gị yagide prostate ọba kansa bunye onye anya common sugar nkịtị gburu ya ọfada ọkara igbu ya nene some of us aka esiri ike iburu ibu family gị iburu ibu ụgwọ ya ha iburu ibu na mpa gị na ya sugar ma ọ nwere prostate ga-egbu onwe gị are you going to kill yourself? Ịma mkpụrụ onwe gị ịtagịta afọ zụwagodo ụmụ gị nne ka m gwa gị a lot of our parents ada aga hospital reason ka ha treat godo ụmụ nke fa ka ụmụ ha dị mma ịtagịta afọ rapụ na gị na ga nwa at the age of 60 50 jebewa akwa so gịnị ka m na-agwa gị
I'm going to any solution see from Jesus Christ. I'll be a carrier 419. Epete me belon. Muma, epete me belon, go to Bible on. So the John of Mary. So you need a son, I use, so you need a name, Menuka. J block rosary, jet your why shall not really can a paper and Nigerian on so as no yama be an onyama naturally. When a print, I want you ever not more one you want to Texas. Gama bonyo, ribonyu, Bob Reverend Father, be a criminal. You know, be print, I want you want to green a 15 years. Some more, a better Nigerian on so. Oh, Jason, Senanta Sobi, now for forget, no so sorry, a cavalry. I will over die when Nigeria take an aka, send on Watson and what on Yen, Nave, Maria. Mathias Ezeaku, can I see me wave? 21st century. Kiss him, wave. Mume wave. Ebonya London name gold. Gold. You London quote gold. I'll say Africa. Gold. Africa. On Africa, now says Ave Maria. Ave Maria. Oil. Africa. Oil. Africa. Oil. Africa. Gold. Africa. Gold. Africa. Resources. Africa. Ave Maria. Ave Maria. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Somebody. Amen. Kandoji. That is what a black man is shouting. Even your channel can't call resources. In France, apart from the internet, the strong get that you will Abraham to have. Apart from the internet, the strong get that I can go Abraham to have. So again, can now work. Remove yourself from religion. Religion bullshit. Donald Trump, everything about you called to. If there is any power you have as a child of Jesus, pray at Donald Trump, boys. So again, can now work. But some Bible for 39. Him now working at Christianity, why you open Okoba Simon or Momoto to be with the Bible as no barok. No miracle, no miracle, no Bible barok. And the Gino Mogo one then why, Maricha one then why in cream getter. Mona again with idea and how to open as we have a dictionary. Dim bunk, no how walk. And I know I could open and know in bunk, on I am making it on how walk. Then no dear, Miss Mona cannot believe when he can na Bible no woman or walk. Elijah and woman pono jerry the one as we are na ndori bari AK tata. Mommy no go so cooking AK, mammy making am one. Ndori ajambe go take. So cooking nkete kwam police nkete go drop go nkendori. Nkendori ni won keep go mammy. So na gino your police na men interact maybe ni iwe jigi won kisi go police go call ya pam. So cooking AK you won go mammy. Ke la yeni go sine well iron AK wa iron to iron. E won ka agbapụ mbo AK kefu ya anya. Mbo AK ga more than 1 kilometer within 1 second. On a more than 1 kilometer. Within 1 second, within 2 seconds, pam. Eh? You then go more than 2 kilometers. Now, can I just na mba flip the Bible like the week. Or man with speed on them pam. Oh, here na be iron pam. So, oba ndori aba pam. Jesus sees the bullet. Why Jesus sees the bullet? When you cancer na when you Jesus have long there. And when they want kidney failure, cancer. Or when they want liver cirrhosis. South Sudan on aya dem. Hani bushi show. Ndi Boko Haram tolo. Jide ni mo fe na ebu na me mass burial. Then ana to Jesus have done no bro no one name of Elijah no we ga when China kwalo. With a microphone in China. Bro moto onye Germany do. Ka Jesus e crap lo wait movement mbo pam. Mbo nwezelo power. Mbo we kagide jeni me Habakkuk. No de. Second one jeni me Leviticus. No de. Third one jeni me Ephesians. No de. Fourth one patani me Nehemiah. No de. Sixth one bazeni me Ecclesiastes. No again. No de. Mwa bezako sina me kporugo anything oka. Religion. Okwase. Megini kpofu oni mendo mo kpofu oni mendo ezinu no kpofu benia kporo kwase kpofu ona ndo bi na eke kpofu ya na oye kpofu ya na afọ kpofu ya na nkwo kupia nume kupo kwaso kanume kupia nume touch me please ese chitoke nwa bia ma agba fun ya nisim. About from Okwasi, why you
Where plan cripple are you? Why defrauding your people? So you cannot stand for the good of your own people. He didn't need to when you get him with the no carry no ko imari hi kwese ma. Aru ya baggage gi ezigbo na ogwu na nwere Jesus na agbo ya. Oboni na tafu ni nwere go kete Jesus na ta kidney ga afni na eje na VG emefasi. Tusube gi ike no ka contract there. Enwe mgbe na ribi and plantain. So beans. Gini beans and plantain in the big man then. Where to chem no no. Mgbe na nwga ya nwa egbu etie digest. Fodo ni mu no keta bụ maka jensi amara digestive biscuit. Anyị na-atie digestive biscuit na mmiri, gboo ya mmiri, gboo ya ka mmụọ ya anwụ, were ya na-akpọ nri abalị. Gịnị na-aba akụkọ chọọ ka anyị na-akọ onye kọrọ ga akọ poverty nke ya ka ha si bido now. Ọ dịka nke onye a efu na Ezeaku na nke m nwere ebe olu. A lot of you watching me now, ka si bido ụwa ka o si dizie mmata. Mumuriti amere anyị ji aghọta na Jizọs na-agọzi mmadụ. Ewe kọwa ka poverty si mee megide Jesu wee cheta anyị akụkọ. Ife cheta ego just connection with your energy and ọnwụ na-ekwo. Ọnwụ a mụ na gị na-ekwo bụ ikwu ọnwụ age ya na short. Ezo ka asị. Ngozi a Jizọs gozi ụfọdụ mụ na gị to that short to go our age of a labor. Ma dị n'obodo Igbo ha na-arụcha ọrụ 3, 4. Asị na ụmụnna anyị na-ada n'ọrụ na UK na Akanko. Na the Western world kata ọrụ daa. A lot of them. John dị n'obodo Igbo. Why no man da? O nwere ụmụ 4. Eji nko ba agba ticket si London anata Nigeria. Mmadụ onye nwere ụmụ 5 na UK get average person like me and you na-arụ ọrụ. Ụmụ 5 every year now, every 2 times in a year they proud kpọrọ ụmụ 5 with nwunye gị na ticket bata. Ebe flight ticket in almost 2 point something million. 2 million times 5, all of 10 million. You will buy 10 million, 20 million in a year, not 2 times. And you have to for about a coach maka ba yega, tocha fanga no bodo ibo. Tocho maka ni no na motala na abroad. Tocha many of them mega. Nketoni tena sori na wa nyam yo. Hani kwa na ekuzo ko ibere hani emelum. Ine ekiri maka ba ya mota na America, mota na UK, amota na Canada. Ndị nne ha na nna ha enwere time isuri Igbo kama no ikpe ekpere ka ha nwere time. Ha na-eme 100 days fasting. Ha na-asụ Igbo ebe odoga na ndị apụgo na chi. Ha knows ya mentality anyị na fabos do da he kogo obodo ha ma mbatazi obodo ihe tago pa ma natazi Nigeria ndị ekopugo na chi nmi na he kopuga bro na ha yiwa ga kama na onye ọbụla kpawara agwa ka ndị ọcha to compare our own lifestyle and culture onye ahụ ayiwa ga ndị ori nwere mkpụrụ obi maka ego ịdị lazy ịchụta ego iji believe na asụ ụmụnne gị isi na-ebu ọnụ for 90 days. Abuchon 90 days ha were ihe abute n'ọnụ bịa tụọ ma akpa gị ejukwa idigowolo onwe gị na agbawa ana rụwara onwe gị ụlọ rụwa ma hotel ego ụmụ mmadụ amazi ihe nji sị gị na ejima nwa virgin bụ my man ka ọ na-agbara onwe egwu a nsori ya na-agbarakwa na-enwere onwe gị anwere ibe ego ihe nwere ihe na-echere gị n'iru ka nkụ ihe Afrịka bụ edina n'ọgwụ gbirigbirigbiri ego na nwere ego etipịa anya ihe na-amecha na ha gwọrọ ọgwụ na ha na-eme nke a na ha na-anụ afa ha girigirigiri gọọmenti dekwenye apịa etipịa anya kedu ka ha si nweta ga imegide ụmụnne fa enwere ihe dị ka ọgwụ ego adị onye mama edina n'ọgwụ nwa maka na ọ na-eme omenala na amachọrọ m ya ọfụma na ọnwa ntakịrị ka ndị anụ enwegwa bụ ndị ụka bụkwara ihe ebubo ndị bakasị jeme gịnị gbuo ya egesi na religion ntị face reality that it na ekiri mo reality nwo ho ọjọọ mmụọ once na gị nwa na n'onu mmadụ efe n'abalị nwo onye Igbo na-efe n'abalị ihe crime committee na nna gwa gị na ịbụ gold gị nwa bụ onye na n'onu m connect for this evangelism ebe ọ bụ niile na Holland tụbafa gwaba ozi ọma gwa na Jizọs na nsị anyụ na anyụ ka ya mma na onye be anyị na-ekpere iche onye ọcha na-agụ Bible onye ọcha dịra na Chineke dere ya bụ onye ori criminals they don't have any proof than Igbo gị asị gị na nwere faith if you get the structure of Christianity inwe ihe ọma ikene Jizọs ihe ọjọọ bịazere gị ibule mo Satan mana nwa boy gosita ihe ọma ikene nwa boy gị o meta ihe ọjọọ ịta ya afọ awụrị mpa gị mere gị ihe ọma ikene anya o mee gị ihe na-adọrọ m isi ada dị na nke a dị ọkwa mma mana Jizọs bụ inweta ihe ọma ikene anya ihe ọjọọ bịazere gị ibule mo Satan ị nwere ọgụgụ isi ọ bụ na Jizọs dị mme nara otuto dịkwa ime nara blame so Jesus na papi rap Satan nje Michael rap Satan nje Hore rap Satan nje Thomas rap Satan nje ọgaghị n'ihe ebe nje ọba ha bụ
Mkpọ bụ ikuku, oye bụ mmiri, eke bụ ọkụ, fini na aba hafe nje ndị ọcha bịa woluche ebe a. Ihe mere gị brain programming ịnọrọ otu ihe imagination. O nwere one person nọ na have nkịta na-akpagharị na-eme ka na-anyagharị na-egwu mmiri, jide mma ya n'aka, yiri white and white na-aga nku ya na-eme otu a, ọ na-efe ka ọ gbara ọ dị n'ọbụzi. Onwe ozi ọ na-arụ n'ụwa na yofe eri n'eluigwe everyday. Chana ejikwa n'eluigwe, chana ejikwa na mbara igwe. Ndị ọcha ya ha arafa ebe a na n'eluigwe na space. Chanas obere ga-arapa iri chi ihe niile nọ n'Afrịka ga agbago space. Mgbe akị ga-ama agba ga-agwa Elon Musk gbago space ya na ụlọ onwe ya sisi na-achụ. Ụmụaka ha nọ into research na-achụ ife ọzọ ga-alụ a ga-eji buru ego. Ndị nke ụmụaka banyị na primary school na secondary school, I am handing over, handing over, handing over, handing over, yeah, handing over, handing over, the master.